atọ ya n'ogbe ụmụaka ebe ijie atọ ya n'ogbe ụmụaka ebe ijie ana m otu nwanne nwoke be nne kwantị sị m nwanyị mba nza ya sị m na m nwere akụkọ n'ogbo towara ya ụmụnne na thank God na enwere program dị otu a ị na-eme were nna akụkọ n'ogbo towara ya ụmụnne gwa ha na ihe n'ugbo na o mege na vileji nne na nna ya na o mege na vileji ha ka ihe n'ugbo na-emege ihe ya na-akụrụ m ugbo na ọ ga-agụ m akwa mana o mege na ọwa okwu ha nọ n'elu ya currently ya gaa n'ihu sị m na enwere otu nwoke na vileji ha obi Lagos na-azụ ahịa moto parts na mbịa na vileji na ọrụtala n'ụlọ gbara ihu ụlọ abụọ shiri ike gbara ihu ụlọ a na-ele adịma na ọ big man na ihe ya na-akụrụ m ugbo na ya wee living witness na this man nwere ego nwere Christmas ha lọtara onye ka ha lọtara while ha nwa ụmụokorobịa ụmụokorobịa na-abịa n'ụlọ ekwe dịkarị ma ndị na-asa moto ma ndị na-eme gịnị nga na-eme ka ọ dapụta ya n'akpa n'ihi na demand dị generous ọ na-enyepụ aka o nwere ike ji ego chi zụtara ihe 1 naira ya nye 10 naira gị si asa chenji ya sọngọdọ mgbọrị na amaara ya amara even though ya nwa na onwe ya na-asara demand moto abịa galigi ya oji mana mgbe o ruru papa ya bịara bịa miti esi ya biko kpuru ya na ya etopụtara ka ya bịa saa afọ ya ihe dị manụ gwara papa ya no na ya karịala na ịga boy ya ma eji ya na-akpọ immediately nwa ahụ lere WAEC ya na-akpọ onye lerele WAEC lee after WAEC ya nọchagbuo like 5 years no na ya wola full adult jụọ ya sọ ya erubeghị 25 years ya si ya eruola ọgwawa papa ya si no na ha chọọ wee bidoro ya chọọ biznes a ga-ebidoro ya na ọ karịala ịga boy nọ ihe disqualifyere ya nwa elekwene ya n'ifu n'oyi onwe ya chọọ ịbịa so nwe ha gawa Lagos ga mewe ihe bụ ya na ya na-ele mpa ya anya ka ore ala nye ego ka ya ga-ebido biznes ma ọwụ eme ya chukwu emebere dị man reject ya mana ya na-abịa n'ụlọ dị man agaligi oji kpọfụ ọ pụọkwa na onye ya ezigbo ego so ngwa ha nọ nke ọma na ha nọhala na dị man lụrụ onye ọbụla lụtachie nwe ebe onye gara ebe ọ ga ya elo Christmas na na-ekwe this man elo very generous na ya nọ present that very day na enweghị ike ichefu ya na ya na o megechi Thursday ya nọ n'ụlọ this big man asara ya moto ya na enyi ya nwoke ọ ha niile ọchakwa ndị village ya na nwanne ya nwoke from another kindred mana ya na-adị na mma ha sa hichagara the man moto mgbe one man na the same community kpọrọ aka na gate man azọ onye ebiliga gụghere gate ya bata ya sị na ọ na-achọ jụwa ha nwasaga moto si na nna ha ukwu ọnya nwanne ọnya ya ha sị likwezi the man ka o shiri ime ụlọ ya na-apụta n'ihi na ọ rụrụ obi ya na etiti mbreji ya ebe ọ na-host visitors the man abịa were oche n'oro dị ya likwezi ya ka ọ bịacha ya na ya baby discuss wa na ọ bụ eziokwu ha hichaga moto mana ha nọga ihe ha kwuge the man agwawa the rich man si ya biko na eji Chineke na-arịọ ya biko na nwa ya nwoke jos bere lechaa WAEC na o lechara ha wawo ndị lere WAEC na June that year mana ihe a akụkọ na Christmas this man lọtara ọ na-agwa ya na nwa ya lere WAEC na June that year ndị ọ dị ọkpara ya eji ego eji azụ ya na mahadum na o kporo ya ka ọ savụọ ya na ebiko na ya kporo ya na o ruo mgbe na o ji edu odure ya na the man asị ya na mmadụ juru n'ụlọ ya ugbo ya na ya nwere ndushi side nwunye ya na erugburu 4 tinyekwere ka Danne kpụtara from side ndidi ya 5 na ya kpọrọ nwa ya n'ugbo tọkwasị 6 na ọ ga-adịrị ya too much the man ebewe kpoghe ihe na-akwa bewe si ya biko kama na ọ bụrụ n'ụlọ ewu na o denwe na ọ bụrụ na ịmụlọ ejule na ọ denwe na ọ chịkago ogogo dewere nwa nwoke na okporo wawa ya biko the man sị God forbid tia ya nwe ikporo nwanne gị ya ga-edenwe n'ụlọ ewu maka gịnịkwa na the man akpoghe ihe na-akwa bewe ya sị mgbe ọ gala ebe n'ozuole na ya lawa bịachi n'oge mgbede mgbe nwunye ya elule nwunye gara ahịa ka ya discuss ewute nwunye the man asị oke lawa ruo n'oge mgbede nụntara asị ha bịa na ha ehichacha na moto na ịkwa na ha na-anọ nga eri ọkọta eri ehihie ya gbakọghị ya lụghachi n'ihu na nga ahụ that man ọrụ n'obi nga ahụ ọrụ na o tiri very big television na-eji 24 hours mmadụ na-anọdụ ya mgbe niile
na ya wụrụ hakwa na Chukwu emeghekwe otu na ochie eme ya wụrụ na ya nọ hakwa n'oge mgbede mgbe this man bịachiri. This man abịawazie n'oge mgbede ahụ si abịa ọ bịazighị wute aka ọcha ya abịawa bụ rọba mmanụ galọn mmanụ nri bụ galọn rọba mmanụ nri mkpụrụ osisi ma ube buye nnọọ abịaja bịarute sị dị man na ya sị ka ya bi ige ine nọọ mmanụ nri na mkpụrụ osisi ya kụkọtara ya n'ọwa eziokwu ihe ndị na agaghị enweta na Lagos mana aga na-azụkwa ya azụ na enweghị ihe karịrị ka mmadụ si n'ụlọ weta na ya sị ka ya wetara ma lekwere ihe nọ ntara ma ya na nwunye diskọs ole ihe ka this man nọ na-ele ma rọba mmanụ nri ma gịnị ọ dị ka ya na nwunye ya achọghị ha conclude na ha agaghị akpa mana wute ihe ahụ o jiri bịa lekwezi nwunye ka ọ pụtara the man ebilie ga-ada ha nwunye n'ụkwụ so n'obodo ya na anaghị ada nwaanyị n'ụkwụ mana ya daa na ya n'ụkwụ na ya biko na nwaanyị ma obi dị ya na nwaanyị ji kii mkpụrụ obi dị ya na ya bịara n'ụkọtụ ya na ya sọ ọ gara ahịa na ọ maka diọkpara ya jos lecha wayek na ha kpọrọ ya biko ya na di ya n'ebe ọbụla ha denwere n'ọnọrọ na di ya sị mmadụ juru ụlọ mana mmadụ juru ụlọ awụrụ ihe na ke nọ nwanne ya nwanne ya dị ume na-ele ya anya lee ma rọba mmanụ ma gịrị ogburu bịa ya na di ya elekọrịta ọma ha anya ha so oke the woman agwa ya so mgbe ya ga ya gwa nwa ya nwoke ojike dị redi na ha ga-achọwa na ha na ya ga-eso aga this man aṅụ the thing emetụ ya metụkwa the other of his two friends nga ha na-anọrọ na obi ahụ na-elege telivishọn ha ojikwa elege telivishọn ma ntị ha nọ na ihe akụga the thing emetụ ya the man aṅụ kwacha sị eluigwe wetara Chineke dịrị Chineke ịnụkwa nue ịnụ ya na nwunye na-ele ya ṅụrụ tụliri onwe ya elu ka nwa ihe lawa enwezi mgbe nwa nwoke soziri ha laghachi keke ya na-ahụzi ha amaghị na nwa anọtara serve this man complete 4 years ndị mbizo nụrụ like ụmụnne nwunye ya ahụ ejule ha apụsha this guy ehujite by then kwana papa ya ereela ala ahụ nọ ya n'obi orele were mepere ya shop na village ha na community ha na ya nwere shop ebe ya na-ere building materials like cement ụmụ rọd ma ihe ntu na gịnị na ya nọ na village emeghe n'ihi na ya ọkwa diọkpara na nna ya na ya nọ na village azụga n'ahịa na-agakwara na ya onye lọtaba ilu ụlọ na ka ya ka na-abịa azụcha ahụ ma cement ma gịnị ya na-emeghekwana ọfụma ya nọzi after 4 years ya dị aware ma ọpụpụ the boy ma gịnị na ọ gbaga boy the man lụtakwana ya bịakwa bịa lee ya na-ejiji ike abịa because ya alụọla nwaanyị ya na-ejiji ike abịazi ije ụmụaka ọ ya ka one Christmas alọtara ewu na akpụrụ ikpe ndị ka ike akpụrụ ọ gịnị nwe ikpe akpụrụ this rich man say that guy papa ya beghị akwa akpụrụ ya n'ihu ya witness na the boy chọrọ ịwakpo nwa ya nọ afọ 14 ya 14 years n'ọwa mara Chineke na nwunye elu kpokporo ha we rescue nwa ya na ihe ya lọtara na awụ na ya agaghị eteke na ọ bụrụ na nwa asọsigiri na ọhịa a na-asụ mmadụ arịala nwanne ya elu na ha niile si na the same village na ya agaghị eteke ya na ihe na ọ wụrụ ya mkparị wụrụ ya ihe na-eshi ushi n'obi na ọ gbawara ya gbawapụke ya oke this man na-ele so ngwa nke ya jụọ nwa ya nwoke ajụjụ ya kpọrọ nwa ya nwoke ga jụọ ya ajụjụ na mgbe ọ sọ ka ya jụọ nwa ya ajụjụ n'ihi na ha so na ọ na the meeting mgbe ikwu akụkọ ya onwe ya alaghachi back to this young man's house ka ya soro jụọ ya ajụjụ n'ihi na ọnwa ya toro ya eto ụmụ grade ya jụọ ya sị na ihe this man kwube na mere ya eme na mgbe okwu a na-aga ọ na-eleghị nwunye ya anya ote nwunye echi na-ara ya anya na ya na nwunye ọ gaghị enweghị problem ya lee mpa ya ghọta na enwere ihe ọ chọrọ ikwu mana o kweghị ekwu ya because of gịnị papa ya mpa ya na-ajụ ya so o mere ihe dị ụta ya sị enwe ihe dị ụta ya mere na ya bụghị ụmụaka gawa n'ụlọ ya na ya ma nsọ ala na nwa na-ekwekwe na 40 years na ya nọ na room ya dịga ele akpọ ya si ya bịa na ya bịa na ụwa ya nọ na room ha na ọspak na ya bịa na ya chọrọ ịkwụpụta ya beta ogwe ha akwụpụta na ụjọ ọtọ gị ka ọkụ hapụ idobe ya ya were oso were ije gawa aka ya tiri na sọket ka ya kwụpụta ya this girl agụgba ya bido tiwe
nke ọ nọrọ etizi enwebe mmanya shiri ripụta shi na Zulu gba goro ụzọ nwakpute nga fepakantị udu abụọ mmanya sọwụ gịnị ka ya na nwa ya mere na odoro ya na nwa nọ 14 years na ya mana nwa nọ 14 years old na ya mana nwa nọ afọ 10 na ihe ya bịara n'ụlọ ebịa bịa ime na ihe ya bịara n'ụlọ ebịa bịa ime na ekwe enwe mgbe e kwetere na a na-akpọta ya nọọ mpa ya gara aga mewe emotional blackmail wit mkpụrụ osisi na mmanụ nri ya bịa hụ na di ya echenjiwela ihu na di ya na ọ dị soft na ya agaghị eteki that hand na ya ga-abịa lọ ya ka nwere ụmụnne chọgadị ka abịa kpọrọ ha kpọrọ from ụmụnne ụmụ nwanne na relative ya na ya agwala ya na ya gwara di ya na ya chọọ this boy na ihe ọ bịara bịa n'ụlọ ime n'ụlọ ya na ihe ọ bịara only 4 years na nwa 14 years na ọ bịara nga mgbe nwa dị 10 years na ọ ma na nwa na obere nwa ọ because ọ hụrụ ya na ọ dị plumpy ọ because ọ hụrụ ya na o nwere rapid growth ọ chọrọ imebiri nwa ya by so doing na nwanne ya ọ chọrọ ka ya na nwa ya bịa emerụ ala ihe this boy nọ na-ekwu na ọ ihe madam Zugo kwegide ka ya ekwu okwu were ihe nkore di ya akpọ ya jụọ ya si ya na ọ gịnị nwe ihe a na-akọ ya udede ya gwada edesilekwa ihe dị gelu kwuru dị gelu sọ ọkwa ashị na-enwe ihe mebiri na switch ha na-enwe mgbe ya jiri kpọ ya na ya nọ n'ụra n'elu bet ọjọọ sogoro ụzọ bata ebe ahụ bịa na-emetụghị ya aka n'ụkwụ mgbe ya na-asị ka ya rituo gbawa ọsọ tiwe ụzọ jide ese egwugwele were ka pochie n'ọnụ lekwezi mọmị ya bata nwa 14 years a very young girl the man agwa ya na ọ bụrụ na nwa ya na-atụ ashị na ọ naghị atụrụ ya ashị na ọhụrụ taa nwa ya shi gwa ya okwu na ihe na ọwa nwa ya sị na ọ naghị atụrụ ya ashị jamis na o mere ya na ya chọzi ihe nọ na ọ kwado ka ya ga-ewere dis mata ripọt ọra nne na nna ya na nga na ha bi na Lagos na ọwa ụlọ ya rụrụ ụlọ rụọ ya nga ọ sara asa onye ọbụla nwere rum ya ka ya hapụ ịkpọrọ nwa ndị mmadụ gaa outside ga-erentere ya ụlọ ọ ga-metụ ụka ebe ahụ ọ ndị ochie ha ga-ebe ahụ gbue ọ ya ga-ewere agawa ime abalị ya gaghị ama na o mimipụla from ebe ete nwere na-enwe ihe mere na ya ga-abịa ntụla vileji ga gbawa asasa na ọhịa na-eji awọsawa ụmụ nga ya sodachi ijie n'abalị ya mana onye ọbụla na ya gbachie geti na ya rụrụ ebe arụsa ya arụsa na ọ gịnị ka o shi na room side ha bịawa na room ụmụ ya bibi ime ya mechi ọnụ the young man emechi ọnụ okwu ha ekwu ya ike agwụla because the man already si na nwa ya gaghị atụrụ ya ashị na ọhịa ejiri ekwu okwu na ọkwa na ihe ejikwalata ya na-enwe ihe dị otu ahụ ya mere ya gwawa ya nwa agwawa mpadị gị na this boy ihe okwu gị wezukwu na enwe ihe ọrụ ka 4 years ọ gbakashịwala ya hụ na enweghị ihe ya nọrọ this woman kwuru na ya ka nwere ụmụnne chọrọ ịbịa na enwe mgbe ya chọrọ ka ọ bịa so because of this na ọ dị possible nwa 14 years ewe echiche erube ụta na ọ bụrụ mmadụ gwara ihe na o mere ya ekpoghe gị n'akwa the boy ekpoghe gị n'akwa bee akwa mmetọ obi papa ya gwara nsogbu anọ na-emechi ya ga-agaghachi n'ụlọ ha na ọrụ na ọwote ha chọrọ isi send the back fine na ya ga-ewe ruo the next day the man agaghachi ga-aga gwawa ha si ya na ihe kwuru ya dọjụọla nwa si eme ihe dị otu ahụ na ọrụ na ọwote ha chọrọ isi send the na nsogbu anọ na iwuru ya na ha so n'ụlọ Lagos na ya ajụọla nwa ya dịka nna na-ajụ nwa ya si eme ihe dị otu ahụ mana ha onwe ha believe na o mere ihe dị otu ahụ na ngwa no problem ka ọ hapụ ise na ha pụwawa the man elewe gwesi ya dụọ nwa ya ọdụ so that ha laghachiwa ha na ya bụ eso laghachi na ụdịrị ha repeat onwe ya again na ya gahụ eteki ya man so na ya nọ na lara dụọ nwa n'ọdụ the boy abịawa na shade ya bịa na-akọrọ ya the latest development ihe mpa ya gatara ya gwara na ya ga-eso ha kwa aga ya nye ya ndụmọdụ si ya gaachila na ọnwụ na ome ihe dị otu ebo ya bụ na ọ ga-achị ugbo a ga-echekwa anọda that woman na ụmụ ya ga-achọkwa na anọda bupokwa ya ebubo ọzọ gakwa ebe a ga-west ya years na ya gara the boys ga spend 4 years already na ya ga-agarịrị ọ ya ka ha niile sokwuliri laghachi nwa ga-serve akwa that man for another 3 good years 3 years ọ gịnị wụzi the men koko ewelata ya ọ gịnị ka eji welata ya na the rich man nwere save n'ụlọ ebe ọ na-etige dọla ihe na ebe a $100 bills na ọhịa ọ na-esave ebe a every month ya ga were naira withdraw ego welata dọla the save way na ihe ọ dị save gaa ama na ihe ahụ save mana ihe nọ n'ime na ọwụ dollars nwunye ya dị awe ụmụ ya dị awe this young man na mgbe ụfọdụ the man na-enye ya ego naira ya ga zụta dọla betige na the save ọ ya ka this woman pụtara one day gwa di ya na ya na-eme travel na ya chọrọ ịkpọ ụmụ ya ebe skuul emechine ka ha laa ụmụnna ya ga-emetụ ga nọtụkwara na ha na last time ya lara ya naghị ahụ mme na o bere akwa nweghị iwe
ka ya kpọrọ ya ụmụaka ha ga spend ya holiday n'ụlọ nne na nna ya n'ihi na the woman shi na rich family. Di ya so okay, no problem. Nwaanyị nọtere jikecha ya na ụmụ ya ha kwadocha ya si di ya na ya na-agwa ya na this boy ya na-ele anya na up to something na nrụ ya na-arụ all these days and ngiri na ọ tụrụ ya n'anya na akwa nwa ugbu a nọ ngalugbe ya sị mba nọ nga ya sị mba nakwa nọ na shop ya sị na ihe lụrụ ugbo bịa kpọpụga ha ka ha ga lawa yes na ya buru ụzọ wepụta ebe ọ denwega dọla kantụ ego ya gbozukwara ezu ga ebe ọ denwere jewelries ya lee ya ma gold ya taa ụmụ gold wristwatch lee ma ọ nọkwa ebe ahụ na o lee ha niile hụ na ọ nọ ebe ahụ ya kpọrọ ụmụ ya ugbu a ha ga-aba n'ime ụlọ okporo ha niile tinye ya na moto ha wike move mgbe ya achọghị ya mee travel na-agwa ya dat na ego etiri ebe a na-ele anya ma ejiri eme travel ya trọst hụ nwa were ya ga-eji ekwesị iji kpọla nwa ọkpọla ya o mee ya na ada ya ụmụ ya dịka nwa ya na-akpụzi ha n'aka ebe ọ bụla ya gachi ya tọnụ ha to handbag because gịnị o were pedophile dewere n'ụlọ were wako dewere n'ụlọ ya na-ekwo na-asị gbaghara hapụ awaka ahụ na ọ gaala nna ya adọna ya ọdụ na ya na ya trọst hụ this young man na nrụ ya ruru n'abalị ya nọ na nrụ n'abalị ọ na-ezu ochi bushi ma oche ma gịnị ma ihe niile edoju ya na moto buru ya gbalaga a na-etu ya etu ka ya hapụ ịra ije n'ugbo ile ana otu akụkọ ọwa na-asị onye mana ma nwunye na ya agaghị eche eke ego ha first. Di ya chịwa mana ka emene ka o kwuru this man a ga-ebupụta ego ọnụnta gụọ ya wụ na ozu ezu $20,000 ya eti achịkwa ya bak kwaba ha gbachie ya were ihe na-eji aghachi ọ ya ka from that moment ya edige gboro family ya tige ha na moto nwunye ha alawa ịga spend their holiday n'ụlọ nna ka nwunye na obi ọgaranya nwunye shi na obi ọgaranya ha alawa ka ha lawara nwoke agbachie nwoke relax ya ọ gaghị shop that day asị kpọọ ka ha na-ala ya na-akpọkwa nwunye ya si yes na ha larutela rugwe n'abalị ya na nwunye ya ekwuo chehụ n'ụbọchị ya na nwunye na-ekwuru mezi na-ekwu steady nwunye na-ajụ ya na ọgaghị ọkụkọ aga aja ịma normal nkata di na nwunye this man ya ka ya niile nọ n'ebe o ruo mgbe nwunye chọrọ ịlọta nwunye ya sị ya na ọ gala cheki ego ihe ji kwekwe ewu ka ya lọ hapụ ịlọta ugbo asị di ma na agụ ya sị nakwa ya gụọ na ego ahụ bifo ya sị ya chọrọ ego akọ na ọ ga-agụ ha ego ka ya dị shọ na ego ahụ n'ebe a bifo ya na-elote gboro ụmụ ya alụ na ya achọghị mgbaghachi okwu. The man ajụọ nwunye sị ka ihe o ji na sport this boy particular ọ gwa ya sị na ihe na ọ naanị this boy mara safe ndị ka ọzọ eduru edu ụmụ nga ndị ka ọzọ even ụmụnne savụrụ ya la eduo ha na okwe ka ha ma save ahụ onye ha access that save not trust this boy too much ọ naanị ya ma gbasara the save achọghị mmadụ ịbịa a na-agba ya achịcha elele anya ma ọ ga-awụ n'onye ma ọ ga-awụ n'onye ọnụ ọhịa ya ji ka ya gwa ya ka ya dị sure that na ihe na ụtọ ọnụ before ya na-elo the man so ngwara gị ga-echeke ọ ya ka this man kpachiri nwunye so na ihe ọ na-egbu n'ọrụ ka o mee no na nru ya ahụ na o mene na $1 anọzi n'ime be ugbu a na fathom afọ gbara isi not even a cent nọ n'ime safe ya na-ele anya na nwunye ya sị na o ji nru ya na-arụ egwu na ya kwa ya ruo nro gwa ya mgbiri nọ na-adatị ya na Chineke na-eji ihe site na nrọ this man agbara enweghị ewu kopu sizi nwunye na oshi ụmụnna ya bịawa n'ụlọ ebe ndị di ya ka ya kpọrọ this boy ka ha lọtawa n'ụlọ straight off ka ya jụkwana ya ọ jụọ ya ugbo ere ụlọ ọsọ ha bịala ego ago etinye na moto na lekwa ya na village ugbu a na nwunye ya so oke na oke nwunye this man shishi ụmụnna ya dọta na village ha this man akpọrọ this boy because ọ jụọla ya si ahụhụ the man kpọrọ this boy lụghachita nwanyị mba na mza alọta ikpe the man na vibrate hit na agba ya si lekwe nwunye ya na nwunye roro nro na nga egekwere nwunye ya ntị na ụmụ nga ya niile enweghị ihe nyere access to that safe nwunye mana safe n'ebe ahụ onwe onye nwunye nwere ike ihe eji aba ebe ahụ ma ọfọzikwa ịga mara na ọ naanị this boy ka ya na-asị nwanne ya onye shi side ya ka ya na-ewere ego onye so mgbe a ga-echenjite ego $200 bili lekwe ga-eti ga ngalana na ọ bụla naanị this boy na nwunye ya bụ ndị mma na safe nọ ebe a na mgbe nwunye na ala nwunye si ya rụrụ nrọ na lekwe ihe nwunye rụrụ kọkwara ya na nwunye na ụmụ ya lawa ụmụnna ha ya lụhụ nwa ya gụrụ na ya lụrụ nwaanyị n'obi ukwu lawa ụmụnna ha kpọrọ ụmụ ya ka ha ga ebe a spend their holiday na nwunye gwa na ya rụrụ nrọ na ya wepụta ego akaụntụ etu ugbo ya niile ya ewepụtakwara akaụntụ ya na o zuru $20,000 etige ihe n'ime safe gbachie from that point iti driver ya anyara ha lawa bula ha lụghachita na o ruo ka nwunye na-achọ ịlụghachita ọ gwa ya sị na nrọ ya na-eme na ya agaghị echeki ego ha bifo ya na-alọta n'ime ụlọ akụ ya hapụ ya na ya lọtara na-ele anya from mgbe ego furu ele na ya cheki ego ahụ ya sị na o ihe keke cheki ego
ka ya ga kwụpụta drọwa cheki onye ya hụ ya ya achọghị ịbịa gụnwa ya gọọmenti ka ya hụ ya si dishon nọ n'ebe rute ebe 1 naira nọ ebe nọ naanị this boy dị awe na ya jụọla ya ọsị n'ọma na ọwụ na o zuru ego ahụ ọ ga-eji duo onwe ọntụ na-ekwucha ahịhịa ọcha onye ọbụla emechi ọnụ na ọhụrụ ego ahụ ego a ga-apụtarịrị na ọ ga-ewepụtarịrị ego ahụ ya ka nọ na-ekwu ele ihe dị boy anya n'ihi na ha nwa nọ na village ha ga mege the meeting ha nwa ndị kindred ha nwa ndị prezident gara dị okwu ele dị boy sị enweghị ego a sị ebe ọbụla eburu ego na ya ga-aṅụ iyi na ọwụ ya ji ego ahụ na ya wụghị ihe metụrụ ego mgbe ego a si etige ka etiri gbachikwe udenwere ki ọ ga-eki ebe na-edewe ki na ya amaghị anya ego a na otu ego shifuo na ya ama na ihe ọbụla ha biri na ya ga-aṅụ na ebigo ya iyi na ya ga-aṅụ na ihe ọbụla ha si ya ṅụrụ ya na ya ga-aṅụ the woman agwawe sọsọ chọrọ ịṅụ iyi ya sọsọ chọrọ ịṅụ ya oke na ka ya kọntaktị ha chief obodo ha na ọwụ ndị na ha nwanwụ ndị na-aga ije ha ma ebe a ga-aga ṅụọ iyi siri ike mgba ka this man ji bilite nna the young man si na ọwụ ya nwa ga-akpọta ebe a ga-aga ịṅụ iyi na nwanne ya nwoke kpekwana nwa ya kpekwara nwa ya kpekwana nwanne ya nwoke na o ji ọnụ ya kwuo ihe ọ chọrọ this man na-awụ big man ebilite si na ọ bụrụ na ya chọrọ idu this boy na ya ma ego ole ya gara iju duo ya na ebe o werela ego ahụ setụlụ onwe $20,000 na ọwụ ha sanwụ na ya agaghị expend chain iji duo ya mana to avoid onye ọbụla ịgawa n'ihu agbara gawa ebe na o werela ego ahụ setụlụ onwe ya na ọ bụrụ ma anybody ga-aṅụ iyi na ọ ya nwa ga-aṅụ iyi ma ya etunwekwela ego ya na ọ bụrụkwala na ya nyeahụ this boy access to that place and ya hụrụ ego ya last ihe niile na ya kụrụ ngana ga agwakwala otu o shiri mee na enwekwala otu esi etogide na ya nyere ya access to that safe na lekwe ihe niile na ya kụrụ te ya shiri hụ ego before ya kpụrụ family ya kpụla ha before ya kpụrụ ezinụlọ send ha ịga spend ya holiday na ya hụrụ this money according to nwunye ya ruru na ya erute n'ihu agbara ya kọọ ihe niile mgbe ya kọrọ na otu ya shiri kwe na ọwụ to the best of his knowledge ka ọ hapụ ere ka ya kpọrọ nwa mmadụ agaga na agbara ka ọ ga-aṅụ iyi rada ka ya nwa ga-aṅụ iyi ahụ na ihe niile ya kwuru na ọwụ otu o shiri ya agaghị eme ala ahụ ka ọ ga-aṅụra ya iyi kama ya ga-ekwu na lekwe etu ekwe na ya nyekwere na ihe niile na ya kụrụ nga n'ugboelu na ọwụta ya ga-esi ekwe na ya ekwucha ya after 1 year ya ṅụọ ya nwanyị nga ka nwa ya nwoke nọtara this boy gbara boy ji bilite si no na ya gaghị achọ ka dede ga-aṅụ iyi na ya chọrọ ịga ṅụ iyi ha abụọ na-adozi onye ga-aga ịṅụ iyi onye na-aga iyi finally the young man asị that na ya ahụghị ego ahụ anya ya gakwa na ekwe ka dede ga-aṅụ iyi ebe dede na-achọ ka ya ṅụra ya iyi na ya hapụzi iduye ka udochia na onye ọbụla gawa nwunye sị beta na ọ na-adị mma mmadụ mee ihe ọ mara mgbe o kwesịrị ịgba ụkwụ na brik na ọ na-adị mma mmadụ mee ihe ọjọọ ka o cheta before ihe mebie mee escalate no problem the boy were anya mmiri papa ya ebilite ya gwawa this rich man na ọ wezekwa nwa ya ekwuola ihe na ya ṅụrụ iyi ebe na ọchọ ka ya ṅụọ na ha hapụzi na ha edule the man sị ya agaghị etu $20,000 ya ebe na-akọ akụkọ idu na-akọ akụkọ idu mmadụ gịrị ka na ebe ọ sị ya hapụwa na ya hapụwala na ebe o jiri edu onwe na ya na-ekwu na okwu eziokwu na ha apụtala the man agwawa ya by then the man agbadatala ha owela old man gwawa ya sị ya na ọhụrụ ihe mere bazi na enweghị ihe ikpeazụ ya chọrọ ịgwa na ya agaghị agha na ya agaghị ahapụ na ya ma nwa ya mụrụ na ya ma ihe jikọrọ ya na nwa ya before nwa ya bịawa ịgbapụ ya na ya ma ihe jikọrọ ya na ya apụ na ya ma ihe mere nwa ya na ya dị very sure kemgbe a bịara nga awakpokwa nwa 14 years awakpo na ụsọ hụ na ihe ya mere nwa ya ihe ya na nwa ya gabigara before na ihe mere nwa ya wụ na ọ tụtụkwala ego ya afọ ya na ya ma ihe ya mere na ọhụrụ ihe mgbe mere nga na ya agaghị ahapụ kwa wụ na ya agaghị ahapụ na ya agaghị agha na ya agaghị ahapụ na ya ma age nwa ya nọ before bịa gbaga boy n'ụlọ 7 years na all that year this year ga-edu ya ka ihe anyị niile bụ ashika na nwa ya wụ onye nsogbu te ya na awụ onye nsogbu mana ihe ya sị ka ya gwa na ya agaghị agha na ya biko la aga jụọ nwunye ya ajụjụ na ọ nwere dị ọkpụrụ te ya nwere dị ọkpụrụ na ọ mụrụ nwa nwoke mụọ nwa nwaanyị na ihe eji ekwu ya ihe eji ekwu ihe ugbo ya na-ekwu na ya agaghị agha na ọhịa ya chọrọ ikwu na ya agaghị ahapụ ya agaghị na ọ ga-ajụọ nwunye ya ajụjụ jụọ ya ajụjụ otu nwoke na-eche ajụ nwunye ya ajụjụ na ọ ga-ajụọ nwunye ya ajụjụ the man asị ya na ajụ nwunye ya ajụjụ nwunye mere travel ka ebe ya na-edebe ọ na-ajụ ya na ego ya hụrụ last
before dupụga ha tige ka ọ wụ na enwere onye ọzọ jike ụlọ ya na ọ gịnị ka ọ na-akọ jụọ onye ajụjụ na ya hapụghị aka ebe ahụ na-asị ga-ajụ ajụjụ nwaanyị mba nọ the man sị ndị obodo nọrọkwa ya otu ugbo ya na-ekwu na ihe ya nọ ya ma afọ ole nwa ya nọ bifo ya bịawa n'ụlọ ebe ịgba bọọ ya na ụfọdụ gịnị ugbo ụmụ ya erute eji ahụ na ihe eji ekwukwe wụ na ọ bụrụ na ihe na-eboro nwa ya o ego na ya wụ ihe test ego awụrụkwa na ọ bụ onye ama batara bịa ezumike mana ọ wụrụ any member of his household were ego a na onye ahụ ga-eli diọkpara ya a na-asa gịnị the man sị na onye ọgwụ ga-ese no problem ebe ọ bụla ọ na ya aga mana ọ wụrụkwa na nwa nwoke na ọ bụ jikerekwa ili nwa nwoke ọ na-asị ya bịa jụọ na ya dị shọd nwunye mere trafik ya gwa ndị man ekwughekwe n'ihu ndị obodo na ya agaghị agha na ya ga-ajụọ nwunye ya ajụjụ ọfụma na e nwere ihe na-akọnet gaha ọfụma ebe a the man ajụọ sị ihe na-akọnet gaha na nwunye mere travel n'eziokwu ka ọ wụ na olowa ha ụlọ ka ọ wụ ya nwunye mere travel that day nwunye mere travel ya pụ ya kpee ọ nọ na village onye rure fon nye oge nwoke ya na oge nwoke egwo ụmụ ya na ya kpocha ụmụ ya sị ha na grandpa na ha na grandma na nwunye ochie he that place fevu wuo buso bịa buru the money kedu onye ọsị ya jụ na otu esi ụrụ ya rụpụrụ ụmụ nga ka enweghị jike ule nọ naanị nwa ya nwoke na shi side ha krọsụta small gate edemara bịa ga tinye ego ebe a ga-ewepụ ego bụ dị bezụ otu esi na-eji ọ naanị ya ma ebe a na-edema gị onye ka ọ si ajụ the man si ya ekwucha na ya na naanị ihe ga-esevu the situation ma ọ bụrụ na ọ bụ onye ndị oshishi outside ga were ki ya ebe a na-edeme ka agbaghe were ego ahụ mana ọ bụrụ na ọ bụ somebody nọ na that house ọwụ nwa nga savụga ndị ụmụnne nwunye anybody ọ sọrọ ya wụrụ na onye ahụ jikere na onye ọbụla dị aware of this thing nwa ya nwoke jikere ili diọkpara ya wụrụkwana nwa okorobịa ọ ga-anwụchu na ya agaghị agha na ekwucha onye ọbụla kwa dị this man alawa without a settle this young boy na nwanyị mba nọ nza onye ka ha lọra okwu emene like 2 years ọrụ ka ọwụ 2 years enene ka this boy nwa ya nwoke this man na this rich man diọkpara ya galite isi to that age this boy nọ bịa na ụlọ the man awụrụ ụlọ ka onye ara kpọọ meeting onye ọbụla agba wụọ ya were ikpere wụọ this man n'ụkwụ si ebiko wepụ aka nke oji na ewepụga aka nke oji na ebiko wepụga aka nke oji na ya nwụọna na Chineke egbuolie na ya nwụọ te mmadụ na-eche anwụ na ya efe njele ya nwụ na ya ama na ya na agwụgwọ bi n'ụlọ ya ama na ya na-eke njaba bi n'ụlọ ya ama na ya na-eke n'elu mmadụ bi n'ụlọ na ya ama na ihe ya lụrụ n'ụlọ na Jezebel na si wepụ aka nke oji na diọkpara ya nọ da anwụ na diọkpara na ọkọlọkọla 17 years na o hebile na ọrịa ebugharịkatala o mgbe niile ọbara agwụ aga agba ya ọbara ọ na-awụkwa na sikụsela nene na ihe eji lọtawa na aka ya dị ọcha na aka ya dị ọcha ya adịghị aware of ihe mere ya amahụ na ya edenwere agwụ n'ụlọ ya gara lụrụ agwụ ndị mmadụ so ọ ga-apịlite ogene gị big man ogene mere then I this man say wepụ aka nke oji by then the young man kwanụ apụọla ọ nọzighị ya ọ pụọla oji bekee the man sị n'ihi ọwụ ogene mere ogene ka ọ si ewepụ aka nke ya ji ogene mere ọgwọwa ya si ya na last time a bịara 2 years ago abịara nga mgbe nwa diọkpara na ọ nọ 15 years nọ secondary school na ya nụrụ ihe o kwuru mgbe akpaga emeghị meeting ekpeghị ikpe ihe gbasara nwa ya duru ya na ego ya etughị na ọ sị ya agaghị na-enwe mgbe ya hanyere tiri ngada ugbo na-etiri ihe mere na-eme tiri ihe na-ekwensu otiri Chineke agba onye iro n'ụlọ na-amụ ya ma ahụ ya filere na ya na-eburu ego na eburu ego na ọnwụ nwa ya na ọhịa chere n'obi ya na ọkwa ihe kpatara na ya chọọ ivu ndo na ọwụrụ ego ụlọ ụzọ ya chọọ ka ọ bịa ṅụọra ya efilere na nwa na ọ tụgashịrị kama ndị nwe ga-eduzi ya ka ọ wụrụ na-esi biko wepụ aka nke oji ajụ eso gị na ọ gaghị ajọ ọzọ lọrute like that so wepụ aka nke oji gịnị mere ya ekwu na ebugharịkatala nwa ya na nwa ya na-achị enwụ diọkpara na-achị enwụ nwunye ya kpọwazie n'abalị ụnyaahụ na-enwe ihe ya chọrọ igwe na ya dị sọrị na ya biko gbaghara na ya na-ele nwa ya nụ ma ọ ga-akọnetịtụ ihe a nwoke a kwuru na vileji that man ha kpọrọ nwa ya ha sendịrị nwa ya bak na o zuru ego na actually na ọwụhụ the boy zuru the money na na ọ ya nwewere the money ya ewe ọnụ esi gịnị ya si na ọ ya nwewere the money na ọ ya were the money na ụdị gịnị kwanụ na ekwuo na ọgịnị kwanụ na ọgịnị ka ole otu o si were the money na ele m ole otu o si were how no because o mere travel ya gụrụ the money n'ihu o mere ya gụọ the money n'ihu before driver kwuru ha lawa na ele otu o si were oshine oke ka oshiri pusu bịa wee sị na ya dị very sorry na the boy na-enyere ya aka mmadụ na-ekwesịrị isi nye na dịtị na-eme mwute na ifu na ụmụnne ka bịara sa afụchala edu ha na-enwe ike mma na a na-edenwe ego ebe ahụ
na ewule na wutere ya inye that boy access to their bedroom. Yele nwunye sọsọ gịnị na ihe ọ na-ekwu ihe ọkọ ga nga ugbu a na ọkọ ọsọla nwa ọhụrụ a young boy 7 years ya ọ gịnị ka ọ na-akọ ma ebubo ma trọmọs gịnị. Nwunye agwawa ya si mgbe ha ya na ụmụ ya nọ n'ụlọ ya mana nwunye mana ya na-aga meeting ụmụnna on Sunday. Yes, also on Sunday. Nwunye na-aga meeting ụmụnna on Sunday. Nwunye ewere Friday hapụga village hapụ ụmụ ya gwa ụmụ ya dat na papa ha kpọọ ha gwa ha na ehi gị ụra ma ịga na moto gwa nne ụmụnne niile na nwa onye mana ya ka ya ga hụ enyi ya nwaanyị ọhịa ọ gwara ha na enyi ya nwaanyị lọtara from abroad ka ya ga ha so oke na enwe onye ma na this woman gbaghara moto laghachita back to city ga na ịga na hotel ruo Sunday aha na this man na-eji aga village meeting ụmụnna ọrụkọ n'otu nga hụ ndị ya ka ọ bụara ya beze ntụrụ drive baga and the young man on Sunday ana ha nọ na side ha a na-agwa ha Sunday ka ha na-eji agagharị ga legharịrị anya lu naanị ya otu o shiri mee na Sunday ahụ ka o jiri bata gbahụ ụzọ ga-ewere the money large na nwunye na-akọ destin ọ dị ya ka fim ọkọcha wuru eziokwu na ya amaghị ihe o mere bet na o wepụ aka mgbe oji na ego a na nwunye were na okpolata nwa ya ka enye ego ruru esetụlọ ya na okpolata nwa ya ka ya setụlọ ya n'ụdị achọrọ iji setụlọ ya na o wepụ aka nga o ji aka na dị ọkpara ya na elekwe n'ụlekwe ọnwụ na ebiko na ya na ihe ebugharịla na ugbo otebe aka nwa arịatela aka na nwa ya nwoke na ọgwụla ugbo ebe ka nwunye kwupụtaka obodo tie ha nwa tie asị nọkwe na ọ gịnị mekwa na osoro ya lụ ya so lekọtaga nwatakịrị n'ụlọ ọgwụ na si biko na ya na-elozute nwa nwoke ugbo ene dị mmanụ sị ihe nụ nga aha na wụ na enweghị onye ụmụaka ekwesịghị ibi iji ihe nne na nna metere mana ebe ya gara na ọwa alụ ma gbara infat na ọ dị fa na Kalaba na ọwa ebe ya gara ga-eme ihe mere ya bụrụ kpụrụ nwa nwoke ga ebe ahụ mbata ha na-abata ha asị nwa na ọ dị innocent agwa ihe ya ga-eme ya eme ọgwụla lowe nwekwe ma ga-eme achịkwa netin na ọgwụkwa ya ma enweghị ihe eji n'aka mgbe ya ga-eji eme achị na enwetara eji eme achị ya ma na ọkwa ihe ọ ga-ejikerekwa ha niile agakwa Akwa Ibom agwa ka Kalaba ga-agwakwa dị masị lekwe eziokwu agba enwe ihe o regheziri ha enwe ihe ọsọ ha mere ha nwa mewezere ya dị man anọ ngasị ngwa na nwa ya nwụzọ otu ọ dị ya na ọ nyụgazi anyụga na-agbụ agbụ na ndị obodo si gịnị ka a na-egwu gịnị ka na-arịọ biko agala ihe agala ije ha na nwunye kwesịrị ịkpọkwa ya na nwunye kwesịrị ịkpa ya na-ebesị na nwunye ọ ga na hapụrụ nwa ya nwoke ya dịwa si biko dị man si da nwere na ndị obodo hapụ ka ha gawa na ha nọ n'ụzọ na-aga nwunye ya kpee na fon na nwa ya nwoke anwụọla na nwa ya nwoke na ọnwụọla bewe tiwe na nwa ya nwoke anwụọla dị man si enwere ihe ya ma ya ga-eme ọ ya ka lụtara ha lụghachi ha a na-ekwu na nwatakịrị na ọnwụọla dị man ebe tie gbaraga ụmụnna nwunye ga gwa ha datị na nwa ha nwaanyị egbuorele ya nwa ya nwoke egbuorele ya dị ọkpara ya na o gbuorele ya dị ọkpara ya na ya mahụ what to do ebewe mgbe ọ ghọtara this woman na kochete harụka ụmụnne ya kpole na fon jụwasị di eshi ngalugbo abịaga nọ cause the man vibrate ka ihe o meziri kporozie nwa ya nwaanyị ahụ ka ya nọ n'ụtụgide this boy ashi na nwa ya nwoke ke ntakịrị kporo buru ngwongwo eburu akpa ya disapia enwezi onye ma ebe ọ na echenji fon nọmba ya tiri ngalugbo ene a na-etu ya etutebe ya nwebe onye ma be the woman nọ the man agagwa ụmụnne sị ha gwa ya ka ọ kpọlata nwa ya nwoke ke ntakịrị n'ihi na according to ndị ebe this man gara na Kalaba na ọ ga-akpọtakwa the next nwa ya nwoke ka macha ya ahụ ma ọwụ ya ọ gwakwa nwa oteke ahụ shiri m ana na-etunye this lady na echenji fon nọmba ya a na-etunye ya sọ washi na ọwa venue this man ji chọọ ịkpọrọ nwa ya una na ahụ ote mmadụ ga-esi jos galụrụ ekwensu ka ishi anwụ na ka abụọ na ọsụsụ ọwa venue the man tactics the man ji chekpọrọ ụmụnne ejiele ya sọ washi na oge ntakịrị ọ dị ọkpara na asị ka dị ọkpara ke ihe ga-eme na kela ụmụ dị ọkpara na ọwụ sistem dị eji chọọ ịkpọrọ onwe ya nwaanyị efue nwunye mabe etu ya a na-ajụ sọ gịnị ole ihe mere na ole ihe mere a na-akpọ akpọkọtala na-akpọ ya eshiwo ga na akpọ die na fon ọdọ nwere na ya dị sọrị na ọkwa nwa ya so nwụọ na stupidity ya mana anapụ ha ya ụmụkele ugbo ere ya eji na ya gụta nwa na ọdọ nwere na ya ga-elekọta ụmụ ya na ya ga-eme ya proud ya ga-eme ka na ya reziri ndị kelere ya gbo ọfụma na ya biko gbagharị na ọ bụ eziokwu na marriage na ọgwụla na ọjọọ dị ga nara ihe ọkwụrụ n'isi ya no problem mana nkwa ya na-ekwe ewu na ya ga-azụ ụmụ ya kele ndịle ya kpo make sure na ha dị oke the man si ya kpọlatara ya ke nwoke ahụ fụrụ afọ ka agaga macha anya ahụ ka ihe gburu nwanne nwoke hapụ igbu ya ya agbanye ọfọ pịa
from Ghana ka esi mekọla ụmụnne m na-anọkwa the man koga ihe n'ugbo esi ke ụmata nọ n'elu ya na presently na ngwa ndị kpo nwa ka ha kpachapụ anya ha elere ihe a ga-eme polisi na-emenụ polisi etinwe ya na atrak ya etinye kwụọ ma ọ nọrọ na Naịjirịa nwaanyị n'ụwa Ghana bụ ụmụ nwoke ọ gaghị anụ ntị ugbu otili kedu ọkpara ahụ nke nwoke ahụ arịawapụ kekwa ọnụ the point of death ya bịazi ntụrụkpụrụ elu abịaba ntụrụ bịa gawazi Akwa Ibom nwe ike mgbe a na-apụta n'ụzọ ka ha nwụkwụ ma Chineke na-ekwele dị ma na-agbapịala ọ gwala ndị ogwe sị ha biko kpọlata gwa nwa ha nwaanyị kpọlatara nwe gwa nwa ha nwe kpọlatara nwe nwoke ka egbuchapụ ya from uliri ọnwụ o webatara ụmụ ya ha sị na ka enwetara ya na fon ebe ya nwanyị na-ekwule ọsọ kpere from Ghana na ha ma enweghị onye mmadụ na Ghana ha enweghị onye diri na Ghana gị ha enweghị nwanne na Ghana na nna ya kpọrọ onwe ga Ghana ha amaghị ebe ha etu ya gaja na Ghana na ọwa another country na ha amaghị ebe ha etu ya gaja na ya nwee ndidi na ha ga na-atọ ọkwa tu ha ebe ka dị obere nweke mgbe ọ na-erule eji ahụ na a ga-echọwa mgbe ọbịa tunute ya lọta ma elu na ala jụkwanụ oyi na ha dị very very sorry ụmụnne m ebe o kwuru na ebe a ka nwanne ya nwoke si ebe a ka mata nọ na olee nwa nganga ahụ nụnụ tachara ha ahụhụ gị na-achọ one way ọ dị je set ya up ka ha hapụ ibi mgbe ụfọdụ ndị ọga anaghị enwe problem mana ka m gwanụ 60 to 75% of ụmụaka ndị nga apprentice savụrụ ọga ha ya eruwe mgbe eji edu ma edu ụmụaka ahụ successfully madam of the house contributed to that n'ihi na ọ bụrụ nwa agwa ọjọọ madam of the house gama ọ ga-ebido n'oge sport gwa ya mgbe ụfọdụ ụmụaka akpa akpo na-atụ madam ụjọ kara ọga ma edughị nwa ahụ leruo anya o nwere ebubo eburu ya o nwere ihe gara wrong madam of the house na-adịtụwacha ọ na-adị aware ọ bụrụ nke agwa jụrụ njọ ọ bụrụ nke na-ezu ochi ọ bụrụ nke madam nyopụtara ikekwe ọ gwakọtara ọga anaghị anụ fọ ndị aka ha dị ọcha mana madam na-adị aware of everything mgbe ụfọdụ kwanụ madam anaghị ama ka emege nna ka akụga ọga na-agbapụ nwa nganyana n'olu madam a na-ama ihe ha mere notation eke mana majority of them madam na-adị aware in this case kwetara na nwoke nwa 14 years ga-eshi plan nwa ihe n'ugbo ene this woman nwa ya nwaanyị mere this man nwa ya nwaanyị mere ma ọ bụrụ na enweghị onye gwara ihe ọ ga-eme o telo plan on pull this young man down finally ya pull nwa ya nwoke to the grave onye mere ibe ya ugbo ọ nọ nere ọnwụ ọ bụghị mmadụ niile ka ị ga-emegide nwa anụ n'okpuru m na-eri nri shiri ya ejie ya oji aka ifu ndụ ike gbugodi ya ma because ewu madam ewu ọga ewu the only person ọga ọ na-agaghị asị note okenye na nwoke kwụsịa n'ụzọ iji ya agbakwana ya do I look like your son because mana ọ bụghị mgbe ọga ya jiri ya oji ọ bụ mgbe madam ya jiri ya oji gị lecha mmadụ dị ụta n'ọnda you kpa ya agwa ọjọọ bo ya ebubo ihe na-agwụghị ihe mere gị zuru onwe gị oshi gị na-aha nwatakịrị 7 years of his life tọịga na ngoro ekwu elu kwu ala n'ihu nka mitin niile na-agbaga the man sị ya agaghị agha o doro anya na ego ha gị zuru imere ọnụ nwere ihe tili nwa ya gagidere ya rute to the point the man gwakwara ha na ha chie gị kpe eji nwa ya nwoke ya nọrọ bịa n'ụlọ ha na ihe ọbụla ga-eme na ọ ga-ebidekwe from eji nwa ya nọ bide tara ha ahụhụ ya elege eji ya nwa nọrọ bịa n'ụlọ 17 to 18 years nwa ka just lechawa ya gị nwa ka ya ebidere ya wara gide ọma ebe the problem shi ọ bụrụ na ọma ebe the problem shi ọ ga-abịa kwuo thinking that o ruole mgbe ọ ga-eji ya zọọ nwa ya mana ihe na ọma ga-ewere eriele nwatakịrị spiritually ọbalite na nwa uwe na nwa ya nwụna onye mere ibe the man si ya ga-abịa idu de nwoke anya mpasị ya edile ya gala idu na ọkọ ọsọ ọla dị ọkpara ya na enidizi ego na ọ chọọ settlement na ọ ga-ebe mgbe ọbụla ọ dịrị dị ka agaba Akwa Ibom ka ọ ga-ebe and anọgide ebe ahụ ugbo na dibịa gwụrụ datị na ote ndị agbe hepụga nwa nwoke ka nkata enwe ihe mere dat man mgbe nwe onye ga-ama ote ihe kwesịrị ime ya wụ na mmadụ ewerele famili ya taa ya tụọ abụrụmọnụ tụọ ọnwa ike akụkọ asịfa nwaanyị shi n'obi ukwu na nne na nna nwere ego na mmadụ shi n'obi ukwu enweghị ihe o nwere to do with individual life ewu Chineke na-eke mmadụ n'ụdị o jiri chọọ ijikọ onye ụfọdụ na-achọ ka ji aka dịrị onwe ha ọtara chọrọ isi dịrị onwe ha na mmadụ ga-enwecha ihe niile still ekwuru anya ụfụ igwe na ọnụma mkpụrụ obi gwi ha Chineke bi n'eluigwe biko ọga before nwa nganga gị tụnwe ego na-atọ nwa ahụ aka
burukwa ụzọ jụọ ndị be lee ma madam lee ote ma nwunye gị si ahụta nwa ahụ ikpọ ọwụghị onye niile ka a ga-eme ihe ọjọọ lafri kerugbe n'afọ ndị nwere ụmụaka na savụ ha biko mee na ihe otu kwuru nwatakịrị savụ ọmafụma duo ya ọwụ na enwe ihe chọrọ ịchọta gị nwere ike gwa nwa ahụ n'isi mbụ sọsọ gị izu omoshi ọsọ ga-ezu na emoshi ọla ino before m duo m ị ga-aṅụkwara m iyi sekwụlọta isi buru ego m ga-dowe somewhere control the damage before ya eme biko ọngọ ha nọ n'ọnụ udo dịrị unu